Stories. Agụ iyi na azụ. O ruru otu ụbọchị, n'ime ọdọ apịtị mmiri miri emi, e nwere oke agụ iyi a na-akpọ Ike. Ihe niile bi n'ime ọdọ apịtị miri emi ahụ na-atụ ya egwu. O nwere ọdụdụ dị nkọ, nnukwu eze dị ukwuu, na akpụkpọ ahụ na-acha ụpa ụpa nke ya na mmiri ahụ nwere otu agwa. Anya ya na-atịpụ na-eyi onye ọbụla nke gafere n'ụzọ ya egwu. Ike na-etibata n'ụlọ obere ụmụ anụmanụ ndị ọzọ n'ike na-ana ha ihe oriri kwa ụbọchị. Ọ dịghị onye egwu na-ekwe ịsị ya mba, n'ihi na ha maara na ha mee nke a, ha nwere ike ịbụ nri ya oge ọzọ agụụ ga-agụ ya. Otu ụbọchị, Ike bịarutere n'ụlọ Nkenke bụ azụ, nke nne ya nọ n'ọrịa nakwa ezu ike. Ike bigbọrọ. Ọ bụ m, Ike, eze nke ọdọ apịtị. Kedu ebe ihe oriri m dị? Nkenke mara jijiji, mana ọ kara obi si n'oghere ọnụ ụzọ nyoo. Nkenke mepeziri ụzọ wee sị, "Oo, oke agụ iyi nke apịtị mmiri, daalụ maka ọbịbịa gị. Ị bịara ebe a maka ihe oriri gị. Ahụla m ya, mana enweghị m ya ugbu a." Agụ iyi ahụ tachiri agba ya. Ndị niile na-enweghị ihe oriri m ga-abụrụ m nri, o bigbọrọ n'oke olu. Obi Nkenke kụrụ gbim gbim, mana ngwa ngwa otu echiche batara ya n'obi. Dị ka Ike na-abịa nso, Nkenke gwuru mmiri laghachi azụ ma ọnụ ọchị wara ya. Mana, oke eze nke apịtị, oriri gị ga-abụ ihe ntụmadị pụrụ iche, ọ kara obi wee kwuo. Ike kwụsịrị ma nwee mmasị ịmata ihe ọ bụ. Ihe ntụmadị? Ọ jụrụ. Ee, nri kachasị ndị ọzọ niile i rigoro ụtọ, mana ọ ga-adị nkwadebe echi. Nkenke kwuru nke a ma na-agba mbọ ikpuchi na ụjọ ji ya. Ike tabiri anya iji gosi na ọ na-enyo ya enyo, mana ntụmadị na-amasị ya. Ọ rachara egbugbere ọnụ ya ma chịa ọchị eze. Ọ dị mma, mana ọ bụrụ na ọ masịghị m, aga m eri gị, o kpebiri tupu o gwuru mmiri pụọ. N'abalị, Nkenke kpọkọtara ụmụ anụmanụ niile nke ọdọ apịtị ahụ ọnụ. Anyị enweghị ike ibi n'egwu ọzọ, ọ gwara ha. Echi, anyị ga-akwụrụ n'otu olu n'otu mgbe ma kwụsị ike mmekpa ahụ ọ na-emekpa anyị. N'ụtụtụ echi ya, Ike laghachiri, ọnụ mmiri na-agụkwa ya n'olileanya ihe oriri. Kedu ebe ihe oriri ntụmadị m nọ? Na mbigbọ, Nkenke kuru ume miri emi ma guzosie ike. Lee ya ebe a, ka o kwuru. N'otu ntabi anya, narị kwuru narị anụmanụ nke bi n'ime ọdọ apịtị mapụtara, gbaa Ike okirikiri site n'akụkụ niile. Mbe mmiri, awọ, azụ, enwe, enyi nakwa nnụnụ si n'ukwu osisi. Ha gbara ya mmiri, tụọ ya ụrọ ma pịa nku ha. Ọgba aghara ahụ yiri agụ iyi ahụ egwu. Ike ahụtụbeghị ebe ụmụ anụmanụ nke ọdọ apịtị ahụ dị n'otu etu a. Ọ gbara mbọ ịlụso ha ọgụ mana ụrọ ahụ na-amị amị nakwa ifufe mmiri ahụ ekweghị ya. Ọ dabara n'ime akụkụ ọdọ apịtị ahụ nke kachasị mie emi, gatee aka n'ụlọ ha. N'ume ọkụ, Ike lere anya n'azụ na-ele obere azụ ahụ obi kara. Ọ ghọtara otu ihe ọ na-amabeghị mbụ, na ọ bụghị eze nke ọdọ apịtị ma ọ bụrụ na ọ dịghị onye na-atụ ya egwu. Ị ghọgburu m, obere azụ, Ike jiri iwe tamuo. Nkenke chịrị ọchị. Mba, akwụrụ m n'isi onwe m na ndị enyi m. Agụ iyi ahụ rịpụrụ ma kwụsịkwa inye ha nsogbu ọzọ. Bido ụbọchị ahụ gaba, ọdọ apịtị ahụ ghọrọ ebe udo na-achị, ma Nkenke mechara bụrụ onye a ma ama dị ka azụ kachasị nwee obi ike n'ime ọdọ apịtị. Ihe mmụta: ịka obi ka mma karịa ịtụ egwu. Ndị na-emegbu mmadụ nwere ike naanị mgbe ha na-enweghị onye ga-alụso ha ọgụ. Ịrụkọ ọrụ ọnụ nwere ike igbochi ọbụnagodi ihe egwu kachasị njọ. Were ọgbara ma ọ bụ akara jikọọ okwu Igbo ndị a na Bekee ha. Echi, tomorrow. Great job! Eze, king. You did it! Azụ, fish. Awesome job! Anụmanụ, animals. Great work! Abalị, night. Way to go! Agụ iyi, crocodile. Nice going! Ọdọ apịtị, swamp. Proud of you! Ọrịa nakwa ezumike, sick and resting. Well done! Erimeri, treat. High five! Good job! Ka ọ dị oge ọzọ.